United Soldiers Club of Africa kanyi nekwunu international ndị ọma ụmụazị ji gozili agozi na New Delhi n'India ka faji melisi obodo Nigeria gafasi jebenu feluzie n'India wolu ụtụtụ banụ weluzie n'efifienu ọbụna fe nwetago onye ọbụla nwebe aṅụli n'afọ aka anyị na-ekwu n'ụwanụ na United Soldiers Club nke Africa International na fa ka anyị na-ekwu maka fa na Oscar ka abọzilifa na New Delhi n'India ụmụazị ga-aba n'iru na Chijioke nwenye atani na-ekwunyelu ife dị mma ka na-eṅominu ejugegbe kili mgbaka gbanaka ndị ọma bigo unu bụ ọnwa pụta ifeadị ndị ọma gabanụ egwu ada atụ afọnụ obulu ụzọ n'irunu ya ka anyị ji kalisia na faso na kalisia na faso na kalisia na faso na kalisia ekwede atụ afọ bulu ụzọ Oscar Gabanu n'irunu wadonu United Soldiers Club ndị ọma unene kwa n'anya na zunu Gabanu n'iru onene ụwa ndị ọma bili na faso na kalisia ikinde ka na-enye na faso na kalisia ewele National President Isobilinu Chief Rari Chibata Okeke Onowu Agadagbachiri ụzọ 1 na New Delhi, India Ọzọakunne 1 na Nam n'ụmụeze Nnamu ka ise jenu na Anambra West Anambra ka isi pụta n'odogwu balulu bili anyị igeneli President General and Founder United Soldiers Club International na fakanye nekwunu gabanu n'iru na ya bụ Vice Chairman Anam Progressive Union na New Delhi n'India maka na nnukwu mmadụ bụ nnukwu alụsị obele nwa chinyere ọfọ n'akenu ọfọ chinyere n'akenu ya ka iji achị ọchịchị anyị soli iyi n'azụ Ezienu Uchenna Moses Okoye ochie dike
onye anamobi ya ekene dịlụ nọ n'enu ụwanụ Vice Chairman United Soldiers Club of Africa International ụmụbanamụ kise jenu na Anambra East kisi pụta n'obele nwa biko gaba n'iru na ya bụ chairman ụmụbanamụ Progressive Union na New Delhi India Obi Nwanne Enterprises International Limited Akụ Kevin Chinenye Bilinu obele nwa gaba n'irunu onye ọma Trinity 1 na Vienna onye ọma si Amochasi na Mmakọhịa Ikenuru Local Government Imo State aka na-edela anyị akwụkwọ onye ọma na ịdị mmanụ na ya na-edela anyị akwụkwọ na United Soldiers Club onye ọma deli ijebenu nke ịlụ n'anya ifuli anya n'anya ikwube maka inu Samili Tobia onye ọma na-esi obili ekene dịlụ na ya bụ Samuel ezi mmadụ maka akwụ nwata 1 na Anam n'ụmụ enwelu ụmụ na Anam nke ise jenu Samuel bịa ezi mmadụ maka bili onye ọma n'isi bili ya bụ aka na-edebela anyị ego na Oscar New Delhi India o sokwa na founder United Soldiers Club Okechukwu Nwabi Bilinu Akpalusia ngenenu Amakulu ngenemu Isunja baki sejenu Onyoma nisokwa Bilinu Onyoma si Uduru Isunja ba local government Imo State Blessed Obi Ogechukwu Nigeria Limited Royal Exchange BVT Limited India Rudy Change na Blessed Obi Ogechukwu African Store n'India na Yaba Assistant Treasurer Usotaka na-edebela anyị ego ụmụazị Chukwu gọzila gọzi gabanụ n'iru oke nwa Chijioke mmadụ bilinu na-emse gị bịa CJ n'ịdị mmanụ CJ senti biya onye ọma na-esokwa bilinu CEO St. Bill Enterprises Nationwide na SRO High Chief Agbụdị na Nwa1 na Mmiyi na Ụmụaka na Njaba Local Government n'Imo State Financial Secretary na United Soldiers Club nke Africa Oscar na New Delhi n'India ndị Oscar ka anyị na-ekwunu nke ụlọ n'anya ifuli anya n'onenu ụwa donu n'ezienụ Chief Mmadụ Evaristus Obianuju Nwa Mmadụ Junior
orodo gị isejenu ezigbo nwa afọ obi ọkụ Odumara orodo na mba itoolu local gọọmenti n'Imo steeti obele nwa gaba n'iru assistant financial secretary na Oscar na New Delhi n'India ndị ọma gaba nọ n'iru Honorable onye bụ John Abilinu fine man onye ọma fine man bịa nwoke malima bili ekene dịlụ unu onenu ụwanụ n'ụmụ eze zuru n'ụmụ oke n'obe owo local gọọmenti ka isi bi ụwanụ Provost na Oscar na New Delhi n'India CEO Onyi Electrical and Electronics Company Limited na Port Harcourt, Rivers State Onyi Bilinu onye ọma na-ede mmanụ ekene dị n'ezie nọ nso bụ onye ọma Bilinu ezi nwụba onye ọma nọ nso Chukwu nọ ya eso n'elu ụwa obele nwa n'izo gwabilio Ọnọsoleze Wam n'Ụmụeri na Anambra East Local Government Soja n'Ụmụeri Managing Director The Continental Soapies Limited onye ọma bi na New Delhi ndị ọma ga-abanụ n'iru n'ụwa donu egwu anyị bido na gbonu ka anyị wochi ala zu nke a bụ egwu ikolobịa egwu ndị batalego egwu ndị nne nwe ahụlenu ya ka anyị ji kalịsịa ndị ọma ga-abanụ n'iru onye n'ụwa maka bụdị mma na ikolobịa ndị ọma nọ n'ụsọ bilinu Ezinu ibezim chimezie akụlụ nke izizi na New Delhi ka iseje na obele nwa Bilinu ezi nwa ibezim akụlụ 1 na New Delhi n'India Sisi ama Igbo Anambra ka isi pụtanụ business importer and exporter ezi nwanyị agụlụ bịa na anyị igeneli agụlụ 1 n'izu bili ndị ọma gabanụ n'iru anyị gbakọta anya yọrịa na egbo na ya ka anyị ji kalịsịa n'elu ụwa Amala Nanyi so na kalisia nanyi so na kalisia Abaso na kalisia Akube kuranyo nyilo so na onye ilu ọgwụgwọ dịnụ ọ ga-akwụnye anya na yalisi bụ ọkalika ekwu ike ọlọbịa na ihe ka anyị nakwanụ mmanụ ike ọlọbịa onye nwere ego na-emefe nsọ ụmụazị ga-abanụ n'iru ọnụ na baso na kalisia yes sir
Moscow na-ata oji ego eme ọgọnụ na New Delhi gị biziri osisi ka nkụ na-ata na anyị ga-elele ofu nwa na-egwedu ata n'Ọlụ n'Imo steeti ka isi pụta CEO osisi ka nkụ Group of Company Chief Chukwu Nonso Ilewu ezi nwa Ilewu ne onye ọma gaba n'ihu the young chief ọnọdụ ugo 1 na Nam ezi nwa Ilewu na bilinu Chukwu Nonso gabanụ onye ọma sokwa bilinu wadonu n'ụmụ ọbakụ na Nam na Anambra is local government na Anambra steeti ka isi pụta importer and exporter motorcycle spare parts na New Delhi India onye ka Johnson nwa beze bilinu ezi nwa beze bi ya onye ọma na-edi mma ekene dịrị unu Blessy bi ya onye ọma na-edi mma Chijioke na-enye unu ekene onye ọma si ebe na-atọ na Mọka n'ihi ala local gọọmenti na Anambra steeti nọ cosmetics export and import na New Delhi na India kidis ndị ọma gaba nọ n'iru maka na nwanne ya tụjere ori n'ụkwụ ka ọ na-eji agbawa ụzọ anyị ma nwa ga-eje mbanụ lifọdụ nninu eketezu afịa olu nọnụ ya ka anyị ji kalịsịa ego lụrụ nọba ego ka anyị ji kalịsịa ndị ọma gaba nọ n'iru fabi na New Delhi na-elote obodo fanụ kpokọbụ onwe fanụ na-akpọkọbụ asụsụ anyị na anyị wee bụlụ ọkasị akasị ndị ọma gabanụ n'iru Lesienu Charles Oscar Ezinwudalụ Oscar Nwachinemelụ onye ọmasị obodo ọra na Nam na Anambra steeti ndị ọma ga-abanụ n'iru CEO St. Charles Concept Limited Chasi onye ọma bili n'ọsọ onye ọma na-edi mmanụ Ezinwudalụ bịa na anyị ikeleli ndị ọma ga-abanụ n'iru ife mekwanụ n'elu ụwa donu Lesienu Chidiebele ezi nwa ife Etiobi Nwachimelụ mma 1 onye ọma bi na New Delhi n'India n'Uruchi ime na n'Imo ka isi pụtanụ na njikọ ọka local government na Anambra steeti obele nwa gabanụ n'iru Chukwu Nonso na-eje onye ọma Chi Nonso bili ekene dịrị unu ego ji ọlụ 1 na Nam chairman Anam Progressive Union UPU na New Delhi India branch CEO Multilink International Limited na Anambra West Local Government isi pụta na Anambra State ekene dị n'ọnụnụ mkpa amala
Emeka onye mmasị Ụmụdọra na Anambra West Local Government, the Senator Ekwa Agbala Anyanwụ 1 na Nam, Assistant Secretary na Oscar na New Delhi India. Ezi nwanne Emeka Obi obele nwa ekene dị n'ụnụ Chijioke na-ekene ụnụ etu onye si emenụ etu abụghị ekwesapụ ha ndị ọma na ụnụ so bilie Obinna Mebilinu the Obaino onye Umunze General Secretary Umunze Brothers Forum na New Delhi India. Ezi nwome Obinna n'ịdị mmanụ onye Umunze gaba na anyị Igbo azụ onye omekene dị n'ụnụ n'ezienụ Chijioke Kasmia Omenife 1 Ibiasegbe Omende Lover President Oluso Meeting n'India. Ogbuewu dị ndụ na New Delhi India. Chijioke Nnemseki biya onye Chijioke yanụ Ogiamaka ya n'akanụ ya ka iji kalisia odogwu. Mr. Samson enwere bụ bilinu Starboy na New Delhi India. Ozi ya kwatu egwu n'Obolo Ibejiofọ n'Oru Local Government Imo State. Importer and exporter onye ji wine remalụ na Lagos obele nwa gabanu n'iru. Usemake Collins bilinu Akubeze Akobles Okenatigwe 1 onye ọmasị Abayi Okorato n'Obingwa na Abia State. CEO Collins Worldwide Nigeria Limited. Ezienu Chief Nwokike Emeka Magnus Mwanga Apama Agbadike n'India. Esioyima Sambekus Transport Nigeria Limited. Ezi Nwasi Ọhazara n'Ebonyi State. PRO Yuska na New Delhi India. Onye ọma gabanụ n'iru. N'ezienụ Chigozie John Ebubechukwu so 1 na Mbaise. Chairman Mbaise Progressive Union na New Delhi India. Ndị ọma gabanụ n'iru. Onye Mbaise bilinu Chigozie John Bia Ebubechukwu so n'isobili ndị ọma na unu sobili ego unu n'ọkalịla akali. A na-esi onye nwere ibubo ngone n'ụwa donu eji ọnụ eme tọkọtọkọ amụka eji eme tọkọtọkọ. Onye si n'ọbasi ya were ụkwụ ajebenu kọfụ ifu n'ụlụrụ n'aka dị n'ụwa donu na anyị nwe egwu abụdị mmanụ Ikolobia ikpata ego na Ikolobia ụmụ Ikolobia ga na-etilighị mkpu ụmụ nwaanyị ajụba ya ajụba n'elu ụwa yi. Ndị nne ga na-ebeli ya ebelenu ndị nna na-agọli ya ọfọnụ ya ka ị ga-eji ga n'iru. Ndị ọma bilinu n'udonu anyị jenu ka anyị na n'Ifeanyi gbanụ zeriga ekwumu ka dị n'iru n'enu ụwa nụ ogozanya nọlia n'anyị so na Galizia unu gadi ike echi ada agwụ agwụ n'enu ụwa nụ anyị jenya na n'Ifeanyi gbanụ zeriga ebe agwọ si lienu ebe apụgo si ala
pụta onye si n'ụlọ bụ ife dịlị anya n'ụwa ewela dizeli mmiri n'ọjọ nwa ọkụkụ nwada ije nwa ọkụkụ n'ọbọ nsọ n'ụwa onye si n'ibe anyị na-eme nwere isi ya wụ otu isi ya tinyenu ibe anyị na-eme enwe isi ọ bụla anyị lụta ife meli nkwụ ya ife meli nkwụ ya ga-eme na ya